Gọvanọ Anambra Steeti, Ọkammụta Chukwuma Soludo, ejego ya bụ ebe ebenebe gburu, bụ ebe a na-alụ ọdụ ahịa nke dara na Odenigbo Section na Ọchanja Market, Onitsha South. N'ọdụ ahịa a na-alụ ogologo ise, atọ bụ ihe dara n'ime ya bụ ndị nke a na-alụ alụ. Nke a mere na uhuruchi ụbọchị Mọnde. Anyị na-anụ na ụfọdụ ndị mmadụ bụ ndị ya bụ ihe dabidere. Mmadụ 26 bụ ndị nke a dọpụtagoro, mmadụ 5 merụrụ nnukwu arụ. Onye ọrụ anyị nọ n'obi gọọmenti na-eweta ihe mere n'obi gọọmenti, Ejike Abana, n'ebe ahụ ma welitere anyị ozi a ka anyị sonyere ya. Ya bụ gọvanọ kwuru na o nyela iwu na enweghị ụlọ ahịa ọbụla a ga-arụ n'ahịa ọbụla ma ọ bụ na enwetaghị ikike site n'aka ndị Physical Planning Board nke steeti a. Gọvanọ Soludo, onye obi lọrọ mmiri, tiri ezinụlọ ahụ aka n'obi. O kwukwara na ihe a nke a merenụ bụ otu n'ime ajọ ọnọdụ nke gọọmenti ya na-agba mbọ ikpochapụ na steeti a. O kwukwara na ọchịchị nọ ugbu a ga-enwetagasị ihe ndebanye gbasara ahịa niile nọ na steeti a, ma kwuo na ya ga-anwụde ma kpee ikpe. Ịnọgide somebody ije mabụrụ building na-alụ ya with no approved building plan. Agwagwo m Commissioner for Works, any excavator ebe fa nọ na around Anambra, fa gbaba ebe a n'ọdụ Igbo ga-ebido the rescue mission. Ọ bụrụ na ọ ka nwee ndị dị trapped, by the grace of God, we'll get to them in will be before the end of today. First thing bụgodo ka anyị rescue ndị nọ ebe a, ọkwa ya rescue over. Ndị gbata-gbata anọlarị ebe ahụ na-alụ ọrụ iji kpọpụtasịa ndị nwere ihe mgbu maọbụ nke ọzọ na ya bụ ụlọ dara ada. Ya bụ ọdachi bụ nke mere ka ndị mmadụ wee iwe ma na-akpọ ganigani n'ebe ahụ. Ya bụ gọvanọ mere ka amata na ebumnobi ndị mmadụ bụ nke ọ ga-elebanye anya ma wepụta kọmitii ga-eleba anya ihe kpatara ya bụ ihe mberede ji mee. Onye chief of staff nke gọvanọ, Maazị Ernest Ezeajughi, kọmishọna na-ahụ maka gburugburu, Maazị Felix Ọdịmegwu, onye otu ya nke special duties, Barrister Beverly Ikpeazụ nke Mbiche, kọmishọna na-ahụ maka mgbasa ozi, Sir Paul Nwosu, onye MD nke Ansippa, Maazị Mark Okoye, onye chairman nke Anambra Urban Regeneration Council, Architect Mike Okonkwo, onye ndụmọdụ pụrụ iche nyere gọvanọ n'ebe metụtara ahịa, Evarist Ụba, nakwa ndị ọzọ bụ ndị sonyere gọvanọ na njem ahụ.